ndị otu Kristi ndị nwe ka anyị kwupụta n'okwukwe anyị ekpere n'otu Chineke nna Chineke niile ndị otu Kristi ndị otu Kristi unu ndị nwe ka anyị kwupụta n'okwukwe anyị ekpere n'otu Chineke nna Chineke niile onye mere n'igwe n'ala na ihe dum a na-ahụ anya ụmụnna na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi dị na mbido ekwere m na ya so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ekwere m na ya ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ amụ emeghere ya na nna otu ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mma onye maka ihe anyị na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ ewo akpọkwa ya n'oge niile anyị n'oge ọchịchị nke Pontius Pilate ewo ụmụnna ọta ahụhụ ọnwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ekwere m na ya dịka akwụkwọ nsọ si ọ rakọrọ n'eluigwe nọrọ n'akara nna ọ ga-abịa ọzọ ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe ndị otu Kristi anyị onye ọchịchị ya na-enweghị njedebe ekwere m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ ndụ nke anyị onye siri na nna na-agbapụta onye a na-esekpuru n'ezokọnọ ya na nna na nwa ekwere m na ya onye si na ndị amụma kwuo okwu ekwere m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik